ụmụ ya abụọ litọrọ ụmụ abụọ nwaanyị a mụrụ ozu nne ha ma gbafuo. Amalite ha akpali ilu ule WAEC n'abalị ebe ka ọ dị ndị nne na nna ajụla jụwa isi ịnabata nke a bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu egwuregwu bọọlụ Liverpool emeela ka ọhaneze mara o na ha ahọpụtala nwa amadi aha ya bụ Andoni Iraola dịka onye nkụzi otu egwuregwu bọọlụ ha. Otu egwuregwu bọọlụ Benfica ekpuola ma kwechiri na otu egwuregwu bọọlụ Real Madrid ga-akpọrịrị ha nde euro 15 €15 million tupu ha akpọnye ha Jose Mourinho dịka onye nkụzi otu egwuregwu bọọlụ ha. Enweghị nchekwa, ụlọ ọrụ onye isi ala, onye inspektọ jeneral ndị uwe ojii ala anyị na ndị omeiwu ala anyị ezukọọla ịtụ atụmatụ ihiwe ndị uwe ojii steeti bụ steeti polisi. Uche ọ na-awụ mgbe ihe mebichara. Mgbe water dumpers gari. Always reactive. Anyị anaghị adị proactive. Anyị dị ka mmiri ara ehi. Ọkwa ya ma na-adọghị ya adọ ọ gaghị agba. Ọkwa ugbu a ka unu tetara n'ụra unu ga-ehiwezi ndị uwe ojii steeti polisi. Kemgbe ebidoro kpuwe ya ekpukata esweep ya under the carpet. Ekpukata eji ole nne gị kọkọrọrọ m. Ị hụrụ ụzọ ahụ a na-achọghị ịrụ mgbe ọbụla ihe mberede okporo ụzọ mere taa isi ọtụtụ ndị mmadụ agbapụ ya ọsọ jere waya. Ị hụrụ ihe a na-ekwu na ndị uwe ojii na-ana ndị mmadụ ego aka azụ n'ụzọ ma ọ na-enweghị onye eji ya gbagbuo ma ọ bụ onye ọ tara isi ya, they will not do anything. Ama m na-aghọta ịma ọchịchị m ihe ọ na-eme na-eji ụtụtụ eme gịnị achụ ewu ojii. Ị ga-adị proactive, ị gaghị adị reactive. Ọ bụghị mgbe ihe mere ka ị ga-eme gịnị ị ga-eteta n'ụra, ị ga-ebu ụzọ kapị ihe ọnụ mgbe ahụ ọ na-eti wee ka ọ hapụ itiwe gịnị wọọ. Mana n'ala anyị bụ Naijiria ihe ga-ebido tiwe wọọ tupu amara ihe a ga-eme. Ọkpa ugbu a ka unu bidoro kwuwe okwu steeti polisi kemgbe esi ebidoro na-akpọ oku ka ehiwe ndị uwe ojii steeti. Mgbe ihe a ka na-eme na steeti otu steeti ma abụọ mgbe ihe a na-ahịa ọtụ a ka na-eme ntụrụ a mana ugbu a different states o zuola ọha ọnụ. Amalite ha akwali ilu ule WAEC n'abalị ebe ka ọ dị ndị nne na nna ajụla jụwa isi ịnabata nke a. O Chineke, na ntụrụ rigo elu ọjị ka a na-ebidokwa ilu ule WAEC n'abalị. Ọ dị egbo onye a na-agba ibi ya na-ete afọ mara na o ji ajọ ọhịa ụgbọ. Chineke ekwela ihe. Onye a na-agba ibi afọ na-eto ya n'ike mara na o ji evil forest ụgbọ. Ndị otu ị ga-eche hapụ nwa gị ya gawa exam n'abalị ewere tọọchị n'ihe ahịọtụgo ugbu a. Na nke mbụ o gosiri na exam ahụ ọtụtụ mmapịa ga-adị na ya, ọtụtụ nrụrụ aka ga-eme gịnị ga-adị na ya. Elehụ ya bụ exam n'aka nkwụmọtọ. Nke abụọ, nchekwa ụmụ akwụkwọ ndị adịghị garanti maka na o nwere ndị si ebe dị anya bịa ile ya bụ ule WAEC. Ọkwa elecha n'abalị onye ahụ alawakwa. What if ihe eme onye ahụ n'abalị ahụ? Nigeria gịnị na-eme dị anyị? Eme ugbu a onye nke jamba apụta gosiwa anya mmiri sa ofe lọla ya ndị Nigeria. Beme ya becha is all right. Eme ugbu a onye nke WAEC ka arịọwa apology. Onwere ara ka esi rie anya apology. Beme akwa. Ozuele. Mana ka anyị na-ekwu mara ma o nwere ihe anyị ya bụrụ maka ikwu we go dey talk. We go dey pose, we go dey dengere, we go dey pose, we go dey waka kukere. We go dey pose, we go dey denge, we go dey pose. Uche o. Nwaanyị ọma. Otu nwoke na-eji anya keke. Elele nwaanyị Uche chekwa m na ọ lụrụ nwaanyị alụ. Ya mụtara ya ụmụ abụọ. Nwoke atụtụrụ nwaanyị mmadụ kụgị ya kegị ọnụ n'ala kugbuo ya. Lezi ozi ya hapụrụ ya ụmụ ya abụọ mụtara ya. Gbafuo. Rie mbọ. Gbafuo.
ihe na-eme ọ dị egwu o wee bụrụ ya ịma asị gị na nwoke mewe enyi maọbụ gị na nwaanyị mewe enyi ụlọ weliri aka tọkwuo gị ihe ịhụ sayensị legbuo ya anya go your way ị ga-ahụ wonders mgbe ahụ gị na nwoke na-eme enyi gị hụ sayensị ya were ekwentị gị ya agbawa ya ọ tụwala gị ime were ụkwụ gbapụ ya ka Haaland were ụkwụ gbapụ nwa dị gị n'ime afọ alọfụkwara m ya ị hụrụ sayensị ndị ị na-elegbu anya ị ga-ahụ wonders na marriage ama m na-aghọta ị ga-ebu there must be science ya bụrụ maka sayensị ị ga-ahụ ihe mgbaama ọ wee ga-anụkwa ị ga-akọtakwa shawa ma ọ ga-ekpekwa gị concentrate ege iri indomi noodles ọ ga-ekpekwa gị concentrate ime ụlọ nwoke ahụ ọ ga-ekpekwa gị concentrate ya ama m na-aghọta ya bụrụ maka sayensị igosi sayensị o ya bụrụ maka sayensị ị ga-ahụ sayensị ịma mgberesa ọ na-esi na ngarama ije nwata ama onye nke ga-atụ ya okwute gị na nwoke yiwa maọbụ gị na nwaanyị yiwa leruo anya ala look beyond ukwu look beyond ihe nọ n'obi look beyond the noodles look the polo nwoke ahụ ị na-asụ iji mere gan look beyond the shawama concentrate na sayensị ndị na-ahụ you get why maka na ilegbuo sayensị ndị ahụ anya ya bụrụ maka wonders ị ga-ahụ ya na marriage tinye mmaji pụrụ mmaji Clara nwoke ọcha ome ejije Nollywood ama ama Kenneth Okonkwo apụtala kwuo na vootu ọbụla atụọra Peter Obi na ọ bụ Tinubu ka atụọra ya ọ dịka maka ihe mere na ntuli aka elu emere n'afọ 2023 gara aga mere o ji na-ekwu ihe ịma ya bụ Kenneth Okonkwo bịara na-akọwa na onweghị ide ebe ndị a bịakọtara sị na ha na ndị nọ na pati Peter Obi ha ndị nke nọ ebe a ndị nke nọ ebe a onwe ebe eji azụ aga na eni opposition chọrọ ịchụpụ Tinubu n'ọkwa ọchịchị ha ga-abịakọta ọnụ bụrụ gịnị otu vootu ọbụla Atiku nwetara ọkpọhụ Atiku ha vootu ọbụla Peter Obi nwetara n'ọwa uru nye Tinubu uche onye ga-ekwe na akwa nke a na-abịa n'otu pati PDP enwere pati PDP atọ n'otu pati PDP keturu akị ike na ke ndị ọzọ ọ ga-adị loud ka ọ dị lanyela akwụkwọ akụkọ Daily Post akwụkwọ dede ike gburuo ahọpụtala Ikenga Ugochinyere dịka onye ndu ndị ọnụọgụ ha kacha dị nta minority leader n'ụlọ nnọchiteanya ala anyị bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na enweghị nchekwa Tinubu kwesịrị ịgba arụkwaghịm maka ịkụ afọ n'ala n'ichekwa ụmụafọ Naịjirịa ka Hakim Baba Ahmed kwuru amami ndị ndọrọ ndọrọ ọchịchị aka ha dị na ntọrọ ahụ atọrọla ụmụ akwụkwọ na ndị nkụzi na steeti Ọyọ ka Sunday Igboho kwuru zienụ Sunday Igboho si ya wụcha n'ihu unu ma kpaa aha ndị aka ha dị na ya bụ ntọrọ atọrọla ụmụ akwụkwọ na ndị nkụzi na steeti Ọyọ ka onye enyemaka Atiku bụ Paul Ibe gbara ndị DSS ịmabute iko Champions League anyị n'ụlọ dịka etu mamịrị si anyị ọkụkọ ụnụ agaghị amabutenwu ya bụ iko ruo afọ 50 ọzọ na-abịa abịa ka onye gbabuora otu egwuregwu bọọlụ Manchester United bọọlụ bụ Patrice Evra gbara otu egwuregwu bọọlụ Arsenal otu pati APC ji ndị ọrụ nchekwa na-echebili bọọdụ Tinubu nche kama ichekwa ndị Naịjirịa ka onye enyemaka Atiku bụ Demola Ọlarịwaju kwuru bụ akụkọ na-ada gengem n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ntọrọ atọrọla ụmụ akwụkwọ na ndị nkụzi na steeti Ọyọ Tinubu ga-apụrịrị n'ọkwa ọchịchị ka ndị mere ngagharị iwe na Abuja kwuru 2027
emegodi ntuliaka elu ugboro 10 Tinubu ga-emeri Atiku na Peter Obi ka aka chịburu steeti Ekiti bụ Ayodele Fayose kwuru. Peter Obi na Atiku abụghị ndị opposition, so ihe ha chọrọ bụ ọkwa ọchịchị ka Dati Baba Ahmed kwuru, bụ akụkọ na-ada na wao n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị uwe ojii agaala aka ka egbepịnwuru otu nwoke ọnwụ dị afọ 38 38 years maka iji aka kụgbuo nna ya na steeti Ondo. Ntọrọ atọrọla ụmụ akwụkwọ na ndị nkụzi na steeti Ọyọ. Tinubu ga-apụrịrị n'ọkwa ọchịchị ka ndị mere ngagharị iwe na Abuja kwuru. Osu ayara dapụtara n'etiti ndị ọrụ ugbo na ndị na-achị nama na steeti Bauchi atala isi mmadụ 7 ebe a mụnyere ụlọ ndị mmadụ dị 50 ọkụ ya ere pịatapịata ka ntụ. Egwu adịla n'ụlọ akwụkwọ ndị e nwere na Abuja o, ebe ka ọ dị ọtụtụ ndị nne na nna na ya bụ Abuja akwụsịla ụmụ ha ịga akwụkwọ. Uche hụrụ ihe ashiganụ hụrụ ihe ashiganụ ọkwa ya tabarala ọkụ wonde ihe ashiganụ enwe ihe shiga fefe a na-ahụcha isi jekpuo ya, a na-ahụcha ọnwụ jebie ya gịnị ọma ọ gụchala osisi nọrọ na a ga-egbu ya wee mee gịnị ọ dị na akwụsịla ụmụ gị akwụkwọ. Ama m na aghọta ya bụrụ obodo dị serious n'ihe a na-eme a suspend go the school. Focus kwụsị everything, focus na ọnọdụ enweghị nchekwa. Ka mara mere ihe a ga-aghọta. Ọ dị ego nwaanyị ọma. Otu Bauchi again ndị achịnama na ndị ọrụ ugbo okele na lee ụlọ mmadụ dị 15 agbaala ya ọkụ ya ọrụ epeta peta. Uche lenu ndị ya bụ ihe osu ara dabatara n'etiti ndị ọchịnama na ndị 50 50 50 okay 15 ka mkpọrọ 50 yereja isi ọ dị ego. Uche akwa ndị adịla homeless na adịla ha homeless ozu mmadụ 7 adọrọ ndị na-achị nama otu nama na ndị ọrụ ugbo n'obodo Naijiria. Ị na-arụ ọrụ n'ubi gị chiri obi n'aka gị hụ nama ya na-agara freely na major road. Uche major road ike agwụla. Ndị uwe ojii agaala aka ka egbepịnwuru otu nwoke ọnwụ dị afọ 38 38 years aha ya bụ Kinsley ọkwa ya maka iji aka kụgbuo nna ya na steeti Ondo. Gịnị na-ese ya na nna ya na-enwe esemokwu ekwu aka ya aka ya akụrụ nna ya kụjarie injuri wee mmiri n'isi nna ya. Agbụkpọrọ nna ya gawa ụlọ ọgwụ bụ ebe a nọ kpaa ya kokororom ma kpụpụta ya dịka onye nwụrụ anwụ. Nna ya asị ewu ndụ o nyere nna ya n'isi karịrị akarị. Ihu wound kụjarie the man your ihu father. wound agwa gị nwa na-ege ntị sị gị welie aka kụọ nne na nna gị ihe gị kwere. Gị kwere. Kedu ihe ga-amotivate gị? Kedu ihe ga-eme gị ihe ahụ ị ga-eji eweli aka akụ nne na nna gị ihe? Ọ dị ego. Ike agwụla o. Ayodele Fayose aka chịburu steeti Ekiti ekwuola ya ha na emegodi ntuliaka elu ugboro 10 na Tinubu ga-emeri Atiku meria Peter Obi. Anaghị esiri nke ahụ agụgọ. Ọ dị ego. Anyị nọgakwa kebukebu na instead ndị otu pati APC ga-agba mbọ otu gọọmenti ha ga-agba mbọ ichekwa ndụ ndị a na-achị. Ha na-echekwazi billboard Tinubu. Ọ dị ego. Wee bere ya ka ọ dịla anyị la akwụkwọ akụkọ Punch akwụkwọ pọpọpọ mmadụ 4 ji otu afọ efe ala nna anyị bụ ndị kọpa 4 n'otu onye agha ala anyị anwụọna n'otu ihe mberede okporo ụzọ mere na steeti Adamawa bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụmụ nwoke 8 etikọtala aka ọnụ kpaso obere nwatakịrị nwaanyị dị naanị afọ 16 iko n'ike na steeti Anambra.
ndị na-ele ule WAEC na steeti Ọyọ ejirila abalị lee ya bụ ule. Ndị obu egbe agbagbuola otu onye ọrụ nchekwa vigilante na Abuja ma tọrọ mmadụ 4 gbafuo. Obodo Naijiria ije a ga-adịkwa longo. Ije a ga-adịkwa long. Everybody kekwa ji n'ume o. You get why. Biko ya bụrụ na nwa gị o ji otu afọ ife ala nna ya na steeti Adamawa gbalịa kpọọ ya maka na akụkọ anyị nụrụ ekwuola na ndị kọpa 4 ndị ji otu afọ ife ala nna anyị mmadụ 4 na otu onye agha otu onye amị. Uche asighị ihe otu ihe a siri mee. Anwụọna n'otu ihe mberede okporo ụzọ ọwụ mere na steeti Adamawa. Na moto abụọ talere oto jam ọkpọ. Ọ dị ego wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe a ka anyị ga-enye ya nri kọm iji gwa ohere je ṅụrụtụ mmiri ma kpacha akpịrị. Ya bụrụ ma anyị lọghachie anyị eleba ya anya bụ ụgbọala nwunye onyeisiala Tinubu bunyere ndị ndu umunwaanyi otu pati APC na steeti Abia, Anambra, Bauchi, Osun nakwa na steeti Ọyọ. N'oge ugbua Naijiria na-agba ọbara, Naijiria na-ebilite. Anyị wee na-ajụgịsị kedu ihe nkea na-egosi? Ihe a ọ bụ oge ziri ezi nwunye Tinubu kwesịrị ime nkea? Our mother, nne ọha, first lady, ụmụ ya nọ n'aka ndị ntọrọ mmadụ ya na-eke ụgbọala ike egbero. Anyị wee na-asị gị zibatara anyị ozi na Facebook anyị nakwa na WhatsApp anyị lọghachie ya bụ ụdara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. You love music? You love Echo FM 100.7. N'ịga n'ihu na atụmatụ Right Honorable Akarachi Amadi ji ekesa ngwa n'ego enyemaka nye ndị mbitoli na ike duru ndị isi ọgwa ga-eketa oke nke ha na Fraịde bụ abalị 5 nke ọnwa Juun na Central School Ọchị malite n'elekere mbụ nke ehihie, ebe ndị ala enyi na ala eze ga-eketa oke nke ha n'otu ụbọchị ahụ n'elekere 3 nke ehihie na Central School cheritere ihu n'ahịa afọ ise. Na Satọde bụ abalị 6 nke ọnwa Juun ha ga-awụcha na St. Fisher's Catholic Church Field maka ndị umeze Abaz n'elekere 11 nke ụtụtụ. Mgbe ọ ga-akụ elekere mbụ nke ehihie ha ga-eburu ụwa ọma bata na Central School Idem maka ndị ụmụnne atọ. Ndị dume ga-anabata ha n'oge St. Michael's Catholic Church n'elekere 3 nke ehihie. O ruzie na Sọnde bụ abalị 7 nke ọnwa Juun, Honorable Akarachi na ndị ọrụ ya ga-enubata na Community School Amaokwu maka ndị Amaokwu Orodo. Ndị ofekata ga-eketa oke nke ha na Community School ofekata malite n'elekere 5 nke uhuruchi. Onye na-abata ha n'ụgbọ asịkwala na ụgbọ erute ya o, because as they play, they show. Ọ bụ Ezinwa Chuks Metu, Director of Operations, Akarachi Empowerment Program, bịanyere aka n'ozi a. My people, this information now for men the way they get to urine problem. Whether na excess urination, to urinate they hard you they piss blood, your bladder know the whole piece, so tell you no get to peace of mind because of piss wahala. Prostalane herbal. Now the medicine where you need for prostate and urine normalization. Plus including prevention. Prostalane herbal. Now that's medicine for prostate. NAFDAC confirm am. Why you they waste time? Go get prostalane herbal today. Before urine go disgrace man picking for public. Inside bus, market, workplace, churches, plus including sleepless night. Address na the Saint Herbals, number 1 in Jiribiako Street, off Ajoku Street by Old Stadium, Owerri. Telephone na 0803-882-4033. Again, 0803-882-4033.
or 0803 714 0368. Again, 0803 714 0368. Echo FM. Summertime in Abuja. Looking for where to buy any kind of solar and electrical materials? See Divine Answer International Company Limited Owerri is here for you. We have all types of electrical materials like armored cable, aluminium conductor, TRS and XLPE cable, single and flexible cable, twin cable, all kinds of solar cable, solar rechargeable fan, solar water pump, solar panels and batteries, domestic and industrial solar street light, sockets and switches, distribution boards, electrical bladers, floodlights, knife switches, and many more. Visit us at number 69 Christchurch Road by Wedre Road, Owerri. For more inquiry, please call 0816-861-1973, 0816-861-1973. See Divine Answer International Company Limited. Truth is our watchword. All my life I've been chasing somebody like you. Somebody just like. Admission, admission, admission. Keystone British School, a Montessori school, behind ShopRite, Ebu Road, Owerri, offers the following services. Full boarding system for primary boys and girls. Full day school for crèche, nursery, primary and secondary. We provide boarding services for children from 2 household families. We ensure practical Christian conduct, which helps groom your Nigerian and international children, including traumatized children, slow learners, and antisocial children. We prioritize skill acquisitions for autistic boys and girls. Every staff of Keystone British School has first-class knowledge in academics, morals, spirituality, ICT, as well as cultural and vocational development. Keystone British School has zero tolerance for cultism and exam malpractice. To enhance our academic standard, we are an internationally affiliated Montessori school with associate partners with a university overseas. We offer our students access to Papillo Football Academy for professional training and development. For more inquiries, please call 080-3220-0728. 080-3220-0728. Please visit our website www.keystonebritish.org. Thank you for listening. Echo FM. Welcome to Divine Mercy American International Academy, DMAIA, offering crèche, nursery, primary, and secondary education, and government-approved day and boarding school. Admission is now open for the 2026-2027 academic session into JSS 1 and 2, SS 1 and 2. Join us for entrance examination coming up on Saturday, 4th July 2026. Time, 10 a.m. prompt. Examination venues include St. Paul's Parish, Douglas Road, Owerri, St. Malumba Parish, Owerri, St. Jude's Parish, Naze, and DMAIA school premises, Ochicho BK Ugboala. Registration forms are available at the school and at the exams venue. Guess what? The first 10 students to arrive each venue will enjoy free entrance examination registration. And that's not all. Students with outstanding scores will receive special tuition subsidies. For more inquiries, call or WhatsApp 0901-250-0444. Divine Mercy American International Academy, where knowledge, power, and excellence meet. Echo FM. It's like a symphony. Obi gị chọrọ ezi nlekọta mgbe ọ dịka olileanya ahụ ọ dịgo nso. Anyị nọ ebe a maka gị. Anyị ga-eji obi ọcha nye gị nlekọta ahụike bụ ịgba. St. Aloysius Hospital, anyị kwụgịchim n'azụ. Ezi ahụike gị, ndụ gị bụ ihe anyị chọrọ chọsi ike. Ehihie na abalị, anyị ga-anọnyere gị n'ịdị uchu na eziokwu. St. Aloysius Hospital, anyị ga-elekọta gị nke ọma. N'ihi na ndụ gị dị anyị ezi mkpa. Aka ga-enye gị ọgwụgwọ nwere obi mmadụ. N'ihi na ndụ bụ isi. St. Aloysius Hospital, nlekọta dị ire karịrị ọgwụ ka anyị ga-enye gị. Bịa kpọtụrụ anyị maka obstetrics na gynecology, internal medicine, general surgery, ophthalmology, orthopedic surgery, urology, laboratory service na dialysis. Anyị nọ n'Ụmụdike Egbema n'okporo ụzọ asaa n'oketere Etekwuru roundabout n'Ọhaji Egbema local government Imo State. Kpọtụrụ anyị n'akara 0906-468-7358 0906-468-7358. St. Aloysius Hospital, anyị na-elekọta mana ọ bụ Chukwu na-agwọ. Echo FM.
ndị ndu otu Owerri Zone United na-akpọku ụmụ amaala Owerri Zone ka ha bịa zue n'otu ọgbakọ dị oke mkpa na Satọde nke abụ abalị 6 nke ọnwa Juun afọ 2026 malite n'elekere 2 nke ehihie. Ọ ga-adị n'ogige ụlọ obibi onye operational leader anyị bụ Prince Charles Amadi Chavon nke dị na Civic Center Layout Owerri. Okwu ndị a ga-eleba anya na nzukọ ahụ gụnyere maka ịdị n'otu ndị Owerri Zone, ọganihu ọdịnihu na otu ọ ga-esi adịrị ndị Owerri Zone na mma. Ndị akpọrọ okwu na nzukọ ahụ bụ ndị ndu ndọrọndọrọ ọchịchị, ndị bishọp na ndị ndu ụlọ ụka dị iche iche, ndị eze ọdịnala tinyere ndị ndu ụmụ nwaanyị na otu ndị ntorobịa. Ọbịbịa ga-edị anyị oke mkpa. Ekwekwele ka ụgbọ ghara gị o. Ọ bụ Honorable Barrister Kingsley Ononuju Ekwedachiike, odeakwụkwọ mgbasa ozi, na Dr. Sha Azụ Okorie, nnukwu odeakwụkwọ, bịanyere aka n'ozi a. This information is for men and women, young and old, from the stables of the Center Bars Limited, makers of Prostalin Herbal for prostate enlargement and urine problems in men. We have received a lot of commendation from you all concerning Prostalin Herbal. Hence, we wish to inform you that we are introducing other products for rheumatoid arthritis, duodenal and gastric ulcer, as well as H. pylori ulcer. Other products are battling for infections causing itching, stomach noise, and body weakness. We have also introduced on our stables other products for male and female infertility. Our address is still number 1 Njibako Street off AJUJU Street by Old Stadium, Owerri. Call us now on 080-388-24033. Again, 080-388-24033 and 080-371-40368. Again, 080-371-40368 and 080-388-24033. 080-388-24033. Echo FM. Ụdara na-adị mma ara ya dị dadarara. A na-agakwanụ na-agakwa ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ, biko gere n'ọkwa dị oke mkpa. Ụlọ ụka Overcomers Christian Mission nke ngalaba World Bank dị nso na ISIOKWU Sites and Services dị na New Owerri ji ohere a na-ezighị ka ị bịa sonyere ha n'ofufe ụka kpọrọ aha Super Sunday, bụ nke ha kpọkwasara isiokwu ya nzute nke eluigwe, Divine Visitation. Akpụkpọ Genesis isi 21 amaokwu 1 ruo na amaokwu 2. Ihe ndị pụrụ iche ha ga-eme esi ahụ gụnyere inye onye General Overseer ha bụ Bishop Oriakụ Francisca Ihuọma Ezugo ihe ntụrụugo, mmeghe launching atụmatụ igote ụgbọala bọs maka mgbasa ozi Chineke bụ evangelism. Ya bụ ofufe ụka dara ụda Super Sunday ga-abụ n'ụbọchị Sọnde ọzọ na-abịa bụ abalị 14 nke ọnwa Juun a anyị nọ n'ime ya. Ọ ga-amalite ma ọ kụọ elekere 9 nke ụtụtụ ụbọchị Sọnde ahụ kpọmkwem n'ogige ụlọ ụka Overcomers Christian Mission dị na World Bank. Ndị ga-ahụ maka ya bụ Pastọ Chukwuemeka na Evangelist Nneoma Juliet Emeka Nnachọ. Bịa, Chineke anyị ga-ezute gị na mkpa gị ahụ. Ndewo maka ige ntị. Now I dey packing for those who come my way on demon time. I know mix words with silver tongue. Devil is a liar. Boy, touch me, I'm go feel drunk. To divide my niggas feel. Chill.
How can you see any like me and think God ain't real? I was local, I was ka ọ dịkwa biko gere n'ọkwa dị oke mkpa a na-ezighị ka ịgbalị abịa ọgbakọ nkụzi semina na wọkshọp maka ndị larala ezumike nka ihe akpọkwasara ọgbakọ nkụzi abụọ the social, economic and the financial challenges of retirement and old age, the way forward. Ya bụ ọgbakọ nkụzi bụ maka naanị ndị ọrụ ọchịchị etiti gaala ezumike nka n'afọ 2026 anyị nọ n'ime ya ruo afọ 2028 na-abịa abịa. Ya bụ ọgbakọ nkụzi semina na wọkshọp bụ n'efu. Ndị ga-abịakwa ya ga-emekwa aka n'ọnụ. A ga-enwekwa nkụzi gbasara ka a ga-esi elekọta ụfọdụ ọrịa na-egbukata aka echi dịka ọrịa mamịrị bụ diabetes, ọrịa anya glaucoma, ọrịa ọbara mgbali elu bụ BP, ọrịa nribasị ahụ bụ kansa na ọrịa mkpọnwụ ahụ bụ stroke, tinyere ọtụtụ ọrịa ndị ọzọ. Ya bụ ọgbakọ nkụzi semina na wọkshọp a ga-abụ n'ụbọchị Tuzdee bụ abalị 9 nke ọnwa Juun a anyị nọ n'ime ya kpọmkwem na Federal Polytechnic Nekede School Hall bụ nke ji abatacha mmadụ dị 1,000 people otu mgbe bụkwanụ nke dị n'Owerri nke steeti Imo. Ọ ga-amalite ma ọ kụọ elekere 10 nke ụtụtụ. Ndị ọrụ ọchịchị etiti lakparala ezumike nka n'afọ 2020 ruo n'afọ 2025 nwekwara ike ịbịa ya bụ ọgbakọ nkụzi. Ị na-abịa jiri faịlụ gị bịa. Ọ bụ ụlọ ọrụ Leadway Assurance Company kwadoro nke a. Onye mere ka ịnụ ya na redio bụ Golden na Diamond Father Chief Emeka Fidelis Nwanjọkụ Chukwuezi, Chief Resources Personnel and Insurance Advisor. Maka ajụjụ na ụdị ọbụla kpaa akara ekwentị ndị abụọ 0806 630 6031 0806 630 6031 ma ọ bụ gị zigara ha ozi na WhatsApp n'akara ekwentị abụọ 0802 599 1789 0802 599 1789. Ndewo maka ige ntị. Mgbanụ nọrọ ebe ahụ gbalikọ redio elu hapụkwa ya n'eko. Cheta na ọ dịla ada ọwa eko. Anyị lọghachi anyị adọọ ya vamo bụ isiokwu anyị ji wee lọghachie n'ụtụtụ taa n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ emekwala ngagharị. Onye ụlọ ya na-agba ọkụ anaghị achụ oke, mana n'obodo anyị abụ Naịjirịa ụlọ ndị ndu anyị na-agbagodi ọkụ ha ga-adị na-achụ oke na-achụkwa ngwere. Amami na wọta ike agwụla. Na nso nso a ka anyị bịara nụ akụkọ na nwunye onyeisiala Bola Tinubu bụ Oloremi Tinubu bịara nnọọ ndị ndu umunwaanyi otu pati APC na steeti Abia, Anambra, Bauchi, Osun nakwa na steeti Oyo bunye ha kpụchara ụgbọala. N'oge ugbu a Naịjirịa na-agba ọbara. N'oge ugbu a ndị Naịjirịa na-eti osigbuola m ihe isi ike akarịala, ntọrọ mmadụ oke ogbugbu na ọ karịala. Nwunye onyeisiala, our mother, the first lady Naịjirịa nwere akọwa ala kpabe ya otu ebe na-eke gịnị ụgbọala a na-aja ya. Na wa mama bidise we no get another one. Na mama bidise a na-agọra ya egwu a maka na ekeela gịnị ụgbọala. Ewe m na-ajụ sị kedu onye nne a ga-atọrọ nwa ya nọrọ n'aka ndị tọrọla ya na-eke ụgbọala. Ike gwọrọ.
nkea na-egosi ihe ọ bụ oge ziri ezi nwunye Tinubu kwesịrị ime nke a ya bụrụ na ị chọrọ ịkpọbata tinye ọnụ na-ekwu bilie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 0911-20,022 ma bụkwa 0707-454-1014 0707-454-1014 ma ọ bụ gị soro ibe gị zibatara anyị ozi na Facebook Ịbọọlachi Uche na Clever nọ. Ụtụtụ ọma. Ka ị mere nwanne dị Mike. Adị m mma. Ịbọọlachi. Ndewo. Ara nwaanyị ọma ka ị mere. Anọ m yo na-ele anya igwe m. Nne m inwekarịsịala ndidi karịsịa ụmụ nwaanyị ndị ọzọ. Ekpere m wụ Chineke menu ka uche mezuo na ya taa. Ya kwa na o mezuo ya taa masị iwepụ obi n'igwe ahụ. Chineke ga-eme ya. Chineke nchọrọ ka ịba. Chineke ga-eme ya gaa n'ihu. I will praise God. Ọkwa anyị ekpebiela na Chineke ga-eme ya gaa n'ihu. Uchele ọkwa n'ihe njogburu onwe ya o ọwụ ihe njogburu onwe ya na mmadụ na-ebe akwa nri gị were okwute na-enye onye ahụ. Kedu ka onye kpọkwasịrị mmadụ Naijiria ga-eshipụta ugbu onye ọbụla ma na o nwere ishu na-eke achịcha and ishu ahụ ishu mmekọtara live ga buru moto bicha ndị mmadụ ọkwa ka enwe ike chụọrọ ya nta vootu 2027 ihe a pụtara na anyị wuzi n'iberibe ihe a dị afta awụ pawa ihe a dị afta awụ ego ya na di ya ga-eme eki na 2027 majụdịla ndị o bunyere moto a ọwụ ha nọ na Naijiria na-anụ ihe na-agba inwe ike ịgwa ya sị ya nna ikwu mba ihe awụ the right time gapantị ọ nakwa atọ m ụtọ mgbe ụfọdụ na ndị bandit bịa ha ma onye wu APC ha ma onye wu NDC ha ma onye wu pọtikọbụl isi bịa ihe a ga-atọrọ bụ onye ọbụla ha chetọ ndị a niile bunyere moto ha nara ihe ndị a watọp ife ọ bụrụ na onye abụ atụmoro ya mepụtazi ezinụlọ ha chairman ihe nwunye onyeisiala mere n'ọwụ the right time ọ kwesịrị ime ihe ndị a biko ka anyị mara ihe anyị ga-eme on 2027 onye ọbụla pụta ka anyị sọpọtụ onye ga-ele anyị anya dịka mmadụ ọnwa onye ga-ele anyị dịka anụ ọhịa ya gaziere gị no praise God. Ịbọọlachi ụtụtụ ọma. Ịbọọlachi Clara biko nkịtị na-eluchie nwafọ Urugwe Owerri West Chitop Progress anyị na Mbilite na-akpọ ịhụnanya ọbụla onye ọbụla na-ebe akwa nwa asịrị nwa ka ego aha ahụ nwa ka ego nwee ihe ị ga-emere mmadụ napụ ya nwa ya obi eru ya ala nwa akpali ụlọ mee ya nta mee ya imo ọ ga na-ebekwa akwa nwa ya ihe nwaanyị prezidenti imeghe n'ọnọdụ Naijiria niile bega akwa ọnwụ dị na otu famili na-ebe akwa gbanya ọnọdụ ihe dị otu a otu obi gị nwe ihe ị ga-eji mee were bred na ọgbata nye ha si mgbe ha kuchie ọnụ anaghị ekuchi ọnụ na nke ahụ o nweghị ike ime dịkọ nkịsị eluchie nwafọ Urugwe Owerri West anyị na Mbilite na-akpọ ya gazie dịkọ nkịsị eluchie anyị ahụ n'ozi gị n'ụtụtụ aha Owen si Nekedi zibata ozi ya ọsọ ụtụtụ ọma Uche na Clara na ọ chọrọ ikele anyị maka ọrụ ọma anyị na-arụ na nke a bụ mbụ ya ọ na-ekiri anyị ya gaziere gị nọ anyị ahụ na nke gị Dadi Josi Ọgbakọ ọ si nwunye Trump kwa ya nwunye onyeisiala Bola Tinubu na ọ dị bizi were ụgbọala na-agbanwe ndụ ọwụ ha anyị nwa ga-ekwetọpe ya ọ sị anyị echetala nwunye Jonathan there is God na ndị nne na nna na-ebe akwa ndị mmadụ nọ n'ime ọhịa ụmụaka na-enwe ihe ha mere nọ n'ime ọhịa oyi na-atụ ha anyị anọrọ n'egwu ndọrọndọrọ ọchịchị uche chekigedo mmiri niile asụganụ oyi niile atụganụ anyị anọrọ n'egwu ndọrọndọrọ ịma ọ dị egwu anyị ahụ na nke gị Cliff David Nnamdi Egbu okporosi ụmụnjire tezibata ozi ya ọsọ ụtụtụ ọma Uchenna Clever na Clara nwoke ọcha na ọ dị disappointed ebe nwunye onyeisiala dị na-agba ọkpara agba na-enweghị obi mmadụ ọkpara legbuo ahụhụ ndị Naijiria na-ata legbuo ya anya ọkacha ndị nke ụmụ akwụkwọ atọrọ na ndị nkụzi na ekwesịrị inyocha nwunye onyeisiala ka ọ kọwaa ebe o si nweta ego a
o ji goo ya bụ ụgbọala dara oke ọnụ maka ọsịkwa ihe mere onye isi ala ji ebi ego ka taa ka echi ọ sị uche ezigbote ọyịm n'obodo a na ọgwụgo ọ dị ego ọ sị ọ na-ekele mụ na gị bụ Clara maka ime ịdị na-eme ndị mmadụ obi ụtọ kwa ụtụtụ ọbụla ya gazie gaa n'ihu nwaanyị ọma ozi nke a si n'aka mmadụ bụ ekwensu si Relief Market ọsọ ụtụtụ ọmụchi na Clara ọsọ uche o na ndị akpụkwa anyị o ọ si Naijiria egbukwala anyị niile o ọsụzo jiri anyị na enwe ụbọchị magburu onwe ya ndewo nne gaa n'ihu nwaanyị ọma n'aka si n'aka Nick Dozen eze ọsọ ụtụtụ ọma anyị niile na anyị na-agbalị na Chineke kwụọ anyị ụgwọ ndewo Ekechiọma Juliana ọ sị ọ dị egwu ịbọọlachi abọna michi Uchenna na Clara olee otu i mere anyị dị mma Uchenna amụtara ihe n'aka ndị ọ na-achị olee otu i mere this morning ọ dị egwu gaa n'ihu biko gbahụrụ uche o sighi ihe n'aka fọt esighi ihe n'aka ọ dị sentin anyị na-ahụ ịhụra n'ebe nwunye onye isi ala ya na-eke n'imoto ma ndị nwa ha nọ n'ime ọhịa ebipụsịpa aka gịnị mere obi ha kwanụ ndị eke moto ya wụrụzie rice ka ọ ga-ebi ndị eke agwara m ịnụ na ndị enweghị konsens akụ ịhụrụ nwunye onye isi ala fọma onye isi ala itige that is God na-ebe akwa betụl edi nwunye onye isi ala pere ibu ihe na-eme ihe na di ya na-achị agwara m nne na ndị kamgbe m gbara na-ahụ prezidenti echega Naijiria ahụbeghị m the heartless ndị eke in fact Chineke mee na anyị ebere evangelist ekele Edward ndewo abụọ m ebe a evangelist Apostle Gasa ọsị obodo nke agwụla ọ dị egwu anyị ahụ na nke gị Chinweduru Nancy Chinwendu ọsọ ụtụtụ ọma bọbọ nkịtị na Clara na ịgbakene nne anyị na there is God aha gị mama Amanda isi egbu ọma zibata ozi gị anyị ahụ na nke gị ụgwọ egbula m ibe isi na-ekede zibata ozi gị ọsọ ụtụtụ ọma uche na Clara na nwunye onye isi ala Bola Tinubu na kampen 2027 ka ọ na-eme kama ọ ga-agakwuru di ya na-arịọ ya ka o mee ngwa hụ na atọhapụrụ ya bụ ụmụaka atọrọla atọrọ na ọchịchị dị ugbu a awụọla anyị n'ala akwa na-aghọta kama ha nọrọ na-eke ụgbọala ihe anyị na-atụ ya anya ya ọ sị gịnị ka anyị tụrụ anya n'aka nwunye onye isi ala ugbu a ọ dị egwu Innocent aka m dị ọcha ezigbote ọyị nwoke mmadụ ya gaziere gị nọ Innocent aka m dị ọcha ọ zara aha na Igbo zaa ya n'oyibo otu awụrụ sọneme otu awụrụ ezigbo aha ebere ya ọsọ anyị raidon ya gaziere gị nọ ezigbote ọyị m ịbọọlachi Good morning, Oga Uchenna. Ụtụtụ ọma. Ndewo. Anụmanụ gị mara mma ka otu m dị. Anyị dị mma. Oga Uchenna, ị chọrọ ikwu maka nwaanyị Tinubu. Eji ndị mmadụ, ha mewo Chioma Ọpawa. Okay. Eji ndị mmadụ n'ime ọhịa, ọ na-eke moto. Ọ na-eke moto na anyị kụmana ya aka ka anyị ewuli mmene ya elu azụ ezigbo nwaanyị ọwụ ka ọ gịnị ka njugodi gị ọmụ maka ịjụrụ were ihe ajụjụ gị ọ na-ekedo ụgbọala ka ọ gịnị ọ dị egwu ike egoro ya gaziri gị nọ nke a kụchapụla o wee bụrụ ya ajụjụ ahụ ị jụrụ amaghị m ihe m ga-asa gị na nke were o wee bụrụ ya ka ọ dị gaa n'ihu nwaanyị ọma na WhatsApp anyị ozi nke si n'aka Chukwuebuka si ọlụ ọsọ ụtụtụ ọma ndị na-akpa anyị obi ụtọ na redio ọ si ihe a nwunye onye isi ala mere na ọ na-ewute o akwa ịhụ na ya ọ si Nigeria is gone ịbọọlachi Uchenna Clever ndewo Clara nwanne m ịbọọlachi abọọla m ndị otu ịdị adị mma o nwunye Tinubu agwakwala Uchenna na-azụrụ gị igwe o lewenụ m ọ gwakwala Uchenna site Mike anọ ya ka ịhụ na ya ọ chakwa otu politiks ahụ anyị na-ekwu okwu ya ọ nwaanyị nọ na di na-eshiro ise akpụ ndewo nwaanyị nọ na di anaghị m aghọta ihe ị na-akọ nwaanyị nọ na di
Ị ga-aghọta ya mgbe taịm ya ruru. Biko uche na obi agbawala m. Iwu na ị na-ebe na ana m ebe ezigbo akwa. Ka ụmụaka ga-esi nọrọ n'aka ndị ntọrọ. Nwaanyị tụrụ mgbe a ga were moto na-eke ndị mmadụ. O nwekwere conscience. Ka o rele conscience ya. Ọ dị egwu. Ya nwetakwa n'obi mmadụ ụlọ nwa ya ka eji ebe ahụ ọ ga-ahapụ nwa ya eji gaa were moto gaa kewe ndị mmadụ. Ọ dịkwa na very bad Uchenna. Ọ dị very bad. Ya gaziere gị nọ. Ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ ọ bụ n'ebe ha ka anyị ga-enye ya rịkọm ịbịa nnọọ nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrị maka na akụrụla ha n'ahịrị na-eche ịbata bịa mee ka ụnụ mara ihe mere ha ji wocha n'ụtụtụ a. N'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharị ya bụrụ na redio gị dị low gbalikwuo ya elu maka na ọ dị loud ọ wee ko ọ na-adị loud gị ma ihe ị na-ege emekwala ngagharị. Yeah, a skill for J, blow away. Make a toast as I approach. No fear, this is blow ace. Time is money. 100 G's for the Rolex. Bowling, I'm bowling. You love music. Bowling. All the shots we calling. Watching haters falling. Mother, what the F you telling me? Things like this happens once every century. Come on, for my domoto. Dana so, blow it so. Shorty's gotta love us so. I like the way that you're looking at me. I'm in a water. Why are you looking at me? She's admiring your dancing steps. Uche na-agba final. Clara, you're just being jealous. Ị hụrụ Bright Chimezie nna m ha otu a ka ha gbashiri gị na-akọ ọ relation anyị Bright Chimezie onye nkwa nne m na Warrior ha agbụrụ gịnị ka a na-akọ egwu na anyị n'ọbara wee bụrụ ya onye ọbịa anyị nke mbụ gịnị ka a na-akọ ihe a ọ bụ onye na-amaghị ụlaga ka m gwọ kelee ọha na eze